have a list. He just not free, but they na Asaba. Merifa Batonica, cross Warnacha, cross to Adambra. Over the Ezeobi, Biaba Ben Nage, Ebenebe, Biara who go 2 days. May video, Ebenebe, Nera Ebenebe 2 days. Imani Yeruku Abuja. In there with the record of the Ezeobi. Nevin Agua, if it Agua Jik, Nathan Agua Jik. Ezeobi Ibon de manje mo ibon de manje ababia kwa mo zono bo sinketata bi kebi no na enenem udodile nwoke udodile nwanyi na ebe no kwa na ebe abu eziokwu na ade kai na no. You may not really like Jpac, and you may not really believe in ihe na ekwu, but let the truth be told for once. Na ebe anu nwa no keta, let the truth be told for once. Ihe anu Ezeobi na eme Oga Jik adịghị. Among all the whole ndị niile Oga Jik ji platform ya wee promote, so say Ezeobi pụta, instead of he stand with that guy, ị pụta n'ezi na-agba ka ibulu ụzọ gọlụ onwe gị, ka ibulu ụzọ kwee the guy n'ọkụ. Mgbe kesi mewezel ị gọna hụ onwe gị. Ime Jik open betrayal, open disgrace na mụ na ga akwụ ọkwa ahụ. Go and face them alone. Or he email Jik. Ka ọ ghara ịgbakwute na go for help n'oge. Ibulogoro ụzọ gbara ebe anụ maka ntukwu ebe aka nọ. Gwacha Jik okwu ngwa with one video mme mgbe ahụ. Jik comment bụ ihe na-adị anya na my page, mfocha ya bụ ya nkịtị. Nle elu ka asị na mama ihe ọ na-akwado ime. Ndị niile na-anụlọ Oga, at the end of the day, these guys will abandon you. That is the problem. After ego niile imekichala nwoke a, after ihe niile imechala ya, ma mgbe post niile imechala ya, ya ka o ji ebe ọkwụ ọgwụ ụgwọ. Nevertheless, biko no, na ihe Jpac nyere Alusi Ezeobi physical and face-to-face confrontation. Ihe na-akpọ nka direct entry. Gwa ya ka o si dịrị ya n'obi, ọmara ihe ọ ya eme nya mee. Na mgbosi amụrụ dike na mba ka amụrụ ibie. Ana aghọta na ihe Jpac kwuru na ugodi na like ho Jpac, sometimes gee ya ntị n'okwu ka ịghọta ihe unu, because ama na mgbe o si Oga Jik hapụ ndị a bịa. Use your platform for something else. The damage has been done already. Forget about these people. Come and move forward. Jik kwechile maka 150, 200,000, 100,000 on again with 50,000 weekly allowance on enwete. Obonu ise ekene eme na imandawo. Kita ihe ka nte abakwuteko nte n'ọnụ nte. Nene na video na na-anachi ata azụ azụ. Ọbụna mmadụ megide ibe maịta ma aba ma ọkwụ ibe mmemme ana m akara ọkwa aka maka ibe nje ekwu bụ na ndị mmadụ dara iberibe. E nwere one boy a na-akpọ Jik na-eme ndị dibịa vidio. Ebe yesterday ma day before yesterday ka mmadụ si na Jik na-erepa asị mmadụ na ndị Ọkịja na-erepa asị mmadụ. Mmadụ mepe ọnụ gwago bụ Jik na ị na-erepa asị mmadụ, ị na-arụgba nkịtị ime vidio na-agwa onye abụ na iwerie ka nna. Mmadụ gwara na ị na-erepa asị mmadụ, ị na-agwa onye abụ na iwerie ka nna. Hey! Ibere megbuo gị Jik, ibere megbuo gị. Emeri egbuo owu. Amara m na ịbụ ụdị anụmanụ nwa. Mmadụ mepere ọnụ gwa ụsị ugwu bụ Jik na ị na-erepa asị mmadụ, ije mee vidio na-asị onye abụ na iwerie ka nna. Ibere megbuo owu. Iberibe nke ba adịgo nnekwu. Iberibe nke nzuzu nke ba adịgo nnekwu. Mmadụ mepere ọnụ kwuo na kamera sịgụ bụ Jik na ị na-erepa asị mmadụ ka gba nkịtị. Hey! Ibere megbuo. Mana ọ bụzikwa na ibe iji gba nkịtị bụ na ị na-erepa asị mmadụ, ọgụ nwa marụ. Mana ọ bụ na ị nara eme ibe abụ onye abụ kwuru, mmadụ mepe ọnụ bụ na ị na-erepa asị mmadụ ka gba nkịtị.
ịgba nkịtị mmadụ bụ na ị na-erepa asị mmadụ gụbụ Jik nwanza taa mechie ọnụ mechipụ ọnụ kedu ife anyara isi na eko your problem Ezeobi. I keep on telling you that your problem bụ pride and the pride buru ụzọ. The next thing about it mpako gị dị too much na Jik ị na-akpọ nwanza by age Jik tọrọ gị atọ ọ maka na nwere obere arụ by age Jik tọrọ gị atọ you're a small boy ị na-akpọ Jik nwanza. So Jik bụ nwanza mana Jik abụrụ nwanza mgbe ọ na-agbara gị vidio kwuo na line na-ekonukọ ndị niile ị na-arụ ọjọbọ ma ndị niile na-anakọsi ego ma ndị niile na-arụrụ oke ito n'oke awele na Igbo na ọrụ agba aka. Jik abụrụ nwanza na time na-ekpotere gị kọstọma ị na-anakọsi ha ego wee na-arụ họtel na-anakọsi ha ego wee na-agba na Asaba. That time Jik abụrụ nwanza. Jik abụrụ nwanza ọ bụrụ okoko ma ọ bụ ihe ọbụla na-akpa ya mgbe ekwere ya n'ọkụ ị na-eyuzu Jik na-agba ya ka igwe ha ya na-agba Jik ka igwe ha ya enyere Jik jee Obosi enyere Jik jee Mkpọ enyere Jik jee Kamfantad enyere Jik na-anya Jik ka igwe ha ya Jik tachara gị afụ kwecha ndị mmadụ n'ọkụ ndị mmadụ akwechara gị ụgwọ 3 million 4 million 1 point. Thanksgiving niile a na-eweta kwa ngwa na-eri ehi na-eri ọkụ na-eri mkpi na-eri ebini Jik agbafuo echufuo ya Jik nowhere to be found maka na o ruo ịkpọta kọstọma. Jik ama abụ nwanza. Jik abụrụ ezigbo nwa Jik abụrụ ezigbo nwa maka ife na n'obi gị ife na Jik bụ mugu na onye ọkịchị ị nwere ike iji wee na scam ndị mmadụ because anyị gbara gị nkịtị. Gọvanọ eziokwu ị na-ewetara ọnụ Ezeobi I put it to you man Igbo a man. Igbo a man enough. Go and tamper with Governor Ezeobi. I bet you and I promise you. Obere ahụ na kuje prison for the rest of your life. Go and tamper with Governor Ezeobi now because I gbara nkịtị. Hapụ the living dog to lie. Gba nkịtị ọkụ ụzụ nyere anyụ kịta with full force. Jee tamper with Governor Ezeobi. Ọgwụ ị na-achọ esi na ọ bụ na ọgwụ gị rụọ ọrụ ọ bụ na ego gị rụọ ọrụ ọ bụ na ọgwụ gị arụghị ọrụ were ego. Ezeobi without your money go and tamper with Governor Ezeobi. Ebe ịmaghị ebe ọ na-ebe ka ngwa gị ọ nọ Port Harcourt. Jee mee arrest na Port Harcourt ma ọ bụ na ị rahụ na kuje prison na Abuja for the rest of your life mana ọ bụrụ nwa bụ Jpac. Na Oga Jik ị na-akwa mmiri n'imi ka Oga Jik wetara obere ego ji atụ swel ma ọ bụ na o ji ego nya ka o jere ana ka o je gbaba Grace mgba nya ife na ha asọpọtụ na ka o je gbaba Grace mgba ka o je gbaba Ebuka Obi mgba ka o je gbaba Zion mgba ịma na mission impossible nya mission not possible as if to say na asịgoro gị weta nnọọ first money gị wetagoro 5 million naira nye Jik ka o wee jebe court ka o wee gbabazie Gọvanọ Ezeobi mgba ọ dị nnọọ ga-enye wuo Jik 1 million ma 2 million ka o wee jebe the case nọọ ka ịkwapụta Jik na mmiri bunye nnu ha nakwa mmiri so n'azụ. You are not a good friend. Jik, let this one be warning to you. Let this serve you well. Jik, ọ ma agwa gị gbaa ị bụrụ okwu na dị ka a word of prophecy nkwụsie ọ dị ka a prophetic word mana emesịa ọ bịa na mmezu. When I told you kwefuru Ezeobi na ha esogharị because mgbe iji Ezeobi na-agba mgba ọwụti ezi ikuku ma na-ele unu ezi ikuku gị na ezi ikuku onye mee iwere vidiyo Ezeobi ripostuo Ezeobi gwọgide ọgwụ ihe ọ na-agwọ with 25 demon ya niile na agụ mkpo ya niile agụ mkpo could not be able to harm Jpac okwu anyị ọnụ. Ị bịazie physical bịawa na physical defeat ya gị physical ị na-agbagharị ị na-epostugharị ya that time na-epostu Ezeobi na ọ bịara bịa Jpac arrest of 12 hours Jpac pụta ọgwụ ide ha eme mgbe a na-ama ọkụ mfino chere ọmụ ka ị na-ama ọkụ na-ele gị n'ezie onye bụ ọga gị. Ọ bụ na Ezeobi ọ bụ na imekibeghị ego n'isi Oga Jik imekie na more than 1 billion or more than 500 million ka mgbarokwu ọzọ
ime kiena ma Thanksgiving ma moto a na-ebute because onwe moto ị na-eje ego no ndị ịrụrụ ọrụ wayo ọrụ ndị 419 ịma na case gị ka dị aja ọzọ gbaghe nkịtị na-eko all the people niile case unu dị ị na ha eko emeche ị ga-agwa anyị what connection connect you and ndị na-eme yahoo. You will still tell the honorable court what concern and connection do you have to connive and mingle and work together with people na-eme yahoo. Ị na-ewetere kọfọdụ eziokwu ọnụ. I just a pity, I just laugh you. Deb ki wetere ọnụ. Je Port Harcourt ka ite mee kọfọdụ eziokwu arrest. If truly you are a strong man. Ime wuo nka. Ezeobi, mkpupụrụ gị okpu. I will start respecting you. Ime wuo kọfọdụ eziokwu arrest na Port Harcourt. Iche na ọkwụ alone. Onye defeatiri ụmụ dibia mee dibia arrest. Ịmara afa gị na list. Kakwere he just nafere body na Asaba. Mere ife abata Ọnịcha, cross Ọnịcha, cross Anambra. Ọ bụrụ ịbụ Ezeobi, bịa be nna gị, ebe n'ebe, bịa rahụgodi 2 days. Mee video na ebe n'ebe, na rahụrụ ebe n'ebe 2 days. Ịma na iyi erukwa Abuja. Ị na-ewetere kọbara eziokwu ọnụ. Na ife na-agwa Jik, Ezioyi na-egbu oyi ya. Ka Jik je gbaba Grace mgba. Kama ihe nye Jik advice, gwa Jik si ya biko mara ka ihe settle with these people. Ị na-enye advice ka o je gbapụta ozugbo gidigidi ka o je gbaba Grace mgba. Chefuo na onye na-agba Grace mgba na Grace will disgrace that person. Oh, ntị ga anụbeghị, anya ga afụbeghị, efu nke na-agara obosi. Ichara force eji bịa bụ force ụmụazị. Ichekọrọ ụmụ police bịa Lagos. Ichena force echi abịa bụ abụrụkwa force, abụrụkwa my force. Force with they concern with Inspector General of Police. Wepụta onwe gị na which means ndị gbara atụ n'ilu si na onye bụ izo wee n'isi ahụrụ na onye anyụrụ ahụrụ. So e mere that video. Though among all the whole native doctors, nobody reacted on that video. Songiwa, Kebari, Agumbo. Agumbo again disgrace very soon. Igbo ndị ọma ekenekwa m unu ka isi na-enecha vidiyo ya ka isi subscribe ka isi agba ikwala notification gị. Anyị na-asị gị na ya dele nwoke mma na adele nwaanyị mma. Biko na ka ndị egbu n'ụlọ oge subscribe ọnụ na channel anyị ya. Na-eshare kwanụ vidiyo ya, na-eshare na ya ka ndị mmadụ matakwa ya esi n'ihe na-eme ebe a. N'eziokwu gbara ọkpụrụkpụ ihe anyị na-etinye ebe a. Because mụ na-ekwu okwu na-asịkwa anyị niile ama nkwete na ofu ihe mgbe ọbụla ọ dị time. Onye nwe Chukwu ji wee kee mmadụ niile iche n'iche uche onye adịghị ya njọ. Mana iji na nke gị mebi nke onye ọzọ. Kụba aka gị ọtọ maka na ama m n'ụwa na nwapụta na mmadụ niile n'ụwa nwere mmụọ na-achị ya. O nwere mmụọ ya bụ ime ihe ọjọọ, obi gị na-agwa gị na ihe anyị na-emebi ihe ọjọọ. Just that some people ignore go their subconsciousness, feel na ha ka ha mee ihe dị ha mma. That's how they get into problem. Mana biko nyela anyị aka na subscribe, na-share this video anyị. Nwekwa ihe ọbụla ịchọ ekwunu maka comment section si adị. Oji always open for everybody at any time biko. Drop one comment unu na comment section. We welcome ideas, we welcome corrections. Na ya nwa me anyị niile ji forge forward in order to achieve a common goal, which is ịdị n'otu, nwanne na nwanne na-emekọ ihe ka nwanne. Ka ọ dị mgbe ọzọ ndị Igbo anyị.